Mecha Fondimo. Mecha Fondimo. 10th of December. Na BKK 2023. Imo nwere mmadụ. Yeah, we embassy officials ever. Our executive, but no international. Imo nwere mmadụ. Our councillor. Our councillor is Imo. Our councillor in Thailand is Imo State. Imo nwere mmadụ. Men, all levels, timbers and caliber. Ndị nzele ọzọ. Ụmụ okorobịa gbachiri ike. Yes, na BKK. Nwanne nwe anyị, ụmụ anyị. Cameraman, Osman is here. I'm wearing a documentary. Ebu Presto, Baba General, Ebu Presto, Ugugi. The Quadi Kibe, our department, Onyishi committee. Mato.